daalụ maka isonyere Amokwe TV. Anyị na-ekene unu wee na-anabata unu n'oge oge ekene ndị ọma bụ oge pụrụ iche. Anyị ji ekene ndị dịgasị iche iche n'obodo dị iche iche, ndị na-akwado ihe Amokwe TV na-eme na ndị hụrụ ihe Amokwe TV na-eme n'anya, nakwa ndị na-ezitere anyị ozi isi na ụwa niile gbaa gburugburu. Anyị wee na-asị gị, ọ bụrụ na ị bụ onye ihe ọma na-adị mma, bụrụ onye ihe Amokwe TV na-adị mma, gbaa mbọ ụbọchị Wednesday ọbụla ka izitere anyị ozi. Nke taa pụrụ iche maka na Easter greeting ka anyị chọrọ ime, ọ special greeting. Anyị wee na-asị gị ya bara gị maka isonyere anyị. Ka ị na-esonyere anyị, gee ntị ọfụma ka ị mara ka onye nke ga-ezitere gị ozi. Ọkwa na izitere anyị ozi, gbakwa mbọ fụ na ikiriri ihe onyonyo a. Daalụ maka isonyere anyị, onye nke gị onye ahịla chukwu ka ọ mụ na nwaada Ebere Osman. ndewonu. Tata anyị ga-agbapụ ya ọsọ wee jebe ozigbo. Anyị ga-eje ziga ozi n'aka ndị izi anyị chọrọ ikene bụ igwe na-anọ enwere na Amokwe. Anyị ga-ebido na igwe ndị ọjị Amokwe, igwe Architect Sunday Chibuoke Okwedike nke bụ n'ọjị Amokwe. Anyị sị gị happy Easter, ya bara gị ka ị na-anatakwa Easter, ị ga-anata nke ọma nakwa nke ọma. Isikwara anyị kelere gị ndị ọjị Amokwe niile na ndị Amokwe niile na ndị ADF, ya bara gị. Anyị webukwala ozi ekene anyị wee na-eje na nke ndị PG na-anọ ewelo na Amokwe. Anyị na-ekene ha na-asị ha happy Easter. Ha zutekwala anyị ozi ekene si anyị na anyị kene ndị Amokwe niile gbaa gburugburu, na-asịkwa ha na a na-ekenekwa ha na amakwa na a ga-agba Easter nwa na-abịa ọhụma. Anyị na-asị unu ndewo. Ka anyị na-ekele ndị PG, ka anyị na-ezikwego ozi ekele bụ nọ one of Ụwanị Amokwe. Ndị ọgwụ wetekwara ozi wee gwa anyị na ya bụ mmịa ga-atọ ọnụ 94 years na afọ anụnwa. Igwe injinia Mike ozi igwe, anyị bụ ndị Amokwe TV na-agbakwa gị gbakwa mbọ fụ na anyị nọ ụbọchị ahụ ka anyị soro wee kọọ nkaji n'eze wee soro gbasaa ozi ọma nye ụwa niile. Anyị na-ekene gị na-asị gị ya bara gị deme maka nkwado na ya Amokwe TV ka isi esonyere anyị, ma okwu ị na-agwa anyị na ihe dịgasị iche na agbamume ị na-enye anyị. Wee na-asị gị ka isi akwado anyị ka Chukwu ga na-eshi akwadokwe gị. Ụwa na Amokwe ga-adị mma. Isikwara anyị kelele gị ndị Amokwe niile gbaa gburugburu nọ n'ụlọ ma ndị nọ n'ezi. Daalụ maka izitere anyị ozi a, igwe injinia Mike Ozigwe Chinenye eze nke abụọ n'ụwa na Amokwe ga-eme. Anyị webulu ozi ekene Easter wee na-agakwuru ndị memba niile bụ ndị Amokwe Progressive National Organization ebe niile ha nọkwa. Anyị bụ ugbo ekene anyị nke Easter wee na-ejekwu ha. Anyị na-ekene unu shie na Easter nwa na-abịa na anyị manụ nje ka agba ya ọfụma, maka na anyị na-ahụ aka ọrụ unu na Amokwe be anyị. Unu na-agba mbọ na-agbashi ike. Ka ị na-ekwu ihe a, makwala amalụ na ọ bụrụ na iwetabe tiketi gị maka ije APNO convention anyị eme na California, jee weta tiketi nke gị. Gbaa mbọ hụ na ijele ebe ahụ, maka na ebe a bụ ihe ndị anyị anọtụgashie tieshuo okwu n'ọnụ. Ọ bụ na iri jikwa Kristi obi eji na ndị ọzọ ya na-ahazi ya, ị ga-eweta ozi niile ị chọrọ iweta. Anyị wee na-achị gị bụkwara Amokwe ọ ụzọ esi emekọrịta ebe ọ bụla ị nọkwa. Yes, ebe ọ bụla ị nọkwa, ị nwere ike ịgba ezigbo mbọ jee kehu ka ya bụ convention garden Julaị etewezikwa aka bidokwa kịta akwadowe. Anyị wee na-achịkwa ndị apụ na ha gbakwa mbọ na ọ bịara gị na mbelede ọkwado anyị ji bido wụ ọhụụ wee na-agwa ya unu na-ama ya bụ ọkwa, maka na Julaị tekwala aka mana o tehukwa aka olugbo elu. Anyị na-achịkwa ndị apụ na ha zitekwala Amokwe TV ozi ka anyị na ụwa anyị sokwa bịa na-akọfe ihe ha na-eme n'ọgawa aga. Ozi ọzọ anyị ji n'aka ebe a bụ ozi si n'aka nnukwu mmadụ bụ Chief Frank Ude Akụlụnọ ya na lọlịa Chinyere Ude, onye ama dịka achala ugo nwaanyị. Ozi ya zitere anyị bụ ha si na ekenere ha udu pụrụ iche ndị ADF members niile, wee sịkwa na ha na-ekene ọkwa ka akpụcha ndị APNO n'ọnụ. Ọsọ anyị kenekwere ha all members of APNO California chapter. Daalụ for their handwork towards the upcoming national convention of APNO California. Ọ shi na ọ ya adị na July 27th na ahụ nwa bụ 2024.
ozi ozitela anyị ọ chịkwala anyị kenerie ndị be udaneke niile o zitela anyị ozicha ekene ndị be udaneke niile ebe ọbụla ha nọkwa na ya na-ekpufukwele ha okpu wee na-ekene ya na-achị ha baala ha ademedeme ozi ọzọ o zitekwala anyị bụ ọchịkwana ya na-ekenekwe ndị all members of Amokwe oke anyị ekwugo ndị Amokwe kwene ndị udaneke ọchịkwara ndị ADF niile na ya na-ekene unu maka na unu niile na-agba mbọ n'udu pụrụ iche na ahụ na Amokwe na-aga n'ihu unu mana Chief Frank Ude onye bụ udaneke na Ọnịsha Amokwe ọjị Amokwe mana o bụ na mba USA ọya bụ ihe wetala ya ozi a niile ndị apụnụ ọchịka kene unu unu gbachikwa mbọ eke na July 27th abụgokwe National Convention ahụ na a na-anahụkwa azị olugwelu so ọchị unu jishi ike akụlụ ụlọ bụ ihe eji marịa ya na ezigbo uhe ya bụ lọlọ Chinyere Chinyere Ude ihe eji mara gị bụ Achalugo nwaanyị anyị na-ekene gị ya baala unu demenụ maka ozi unu zitela anyị ya bakwala unu demenụ onye ọzọ anyị ji ekene ya bụ Dr. Uche Ileje o wee shi anyị na anyị keneri ya shi lọlọ Chinyere Monica Ileje ọsha anyị shie Happy Easter Ugeze nwaanyị ọdụkọ na mba nwaanyị ịhụkwa ọ dịkwa very fresh ọ bụ ndị na-eme ahịa mara nọ nwunye His Royal Highness gwugwola awụbụ Igwe Paul Ileje ọ nwunye ya ịhụ ọdụ very fresh ahụ dị ya mma anyị na otu ahụ dị mma ọ ga na-adịtokwe na-ejele owo ya deme ọchịhụkwa anyị kenekwe ndị Great Ileje Dynasty Uche Ileje chịrị anyị kene unu niile ọkwa Ogbueshu bụ ọ bụ Ogbueshu Dr. Uche Ileje ka ịmakwala onye na-eze ozi a ọchị anyị kene ndị bụ Ileje Dynasty niile ịmana Ileje Dynasty vuri ha shirine ọ bụ mkpụrụ okpu ekene ya wee na-eje na nke Igwe Mike ya bụ Igwe Chinyere Eze nke ịbọ n'ụwa na amụ washina Igwe be ha anyị kenedo ya isi Aisha na Esther nwa na ọ na-ewuchikwe ihe ọma anyị keneri ya ndị Amokwe Development Foundation ọ kachakwa Chancellor Mr. Samson Aneke onye kwuchekwa okwu ọ tụọ ya aka ozi ekene anyị wee na-abịa be ya bụ nwoke karịrị akarị na Esther nwa o so nkwe na onye ọsọ anyị kene ya Aisha na Esther nwa jeka bụ ihe ọma n'ezinụlọ ha onye ka na-echetakwelu na onye zutere anyị ozu a bụ Ogbuefi Dr. Uche Ileje Ogbuefi mgbe ọ sọlụ chi Ogbuefi mgbe ọ sọlụ chi anyị na-ekene gị anyị jikwa ohere a mba Amokwe TV na-ekene gị na-achị gị ka isi wee mee Southwest Primary School dị n'ụwa na Amokwe ka ọ ya bụrụ unu enu anyị shị gị jidekwe ka iji anyị wee na-ekene nkwe gị maka nkwado inye anyị Amokwe TV ọ na-enye anyị obi aghụrị furu iche deme ị na-eme ya na-emechie ike anyị na-achị gị ya baala gị ebe ọ bụla ichikwa eweta ihe anyị na-eji akwado Amokwe ọ ga na-aga nwere n'iru more promotion more connection and more growth anyị na-agọrọ gị ọha ogologo ndụ na ahụ isi ike ihe ọma ga na-eso gị ọnụkwu wabịa ịbụ ọkwa first anyị agbadawa na Southwest Primary School ka anyị gbapụ ya anyị na-achị gị deme maka ihe ị na-eme ị ga na-emetụkwa ka isi eme Ogbueshu deme ozi ọzọ anyị ji si n'aka Dr. Emeka Ude bụ Managing Director CEO of Peerless Water Factory Enugu ọ nnukwu nwoke eze ọmọgọ 1 n'Eke o zitere anyị ozi shai keneri ndị dịgasị iche iche bụ Ebere Abazu of Presidential Road ọ sị na ha bụ ndị Presidential Road ahụ Ebere Abazu ọ sị ya na-ekene gị maka the patronage mbọ ọ na-agba ịhụ na Peerless Water na-agagharị ọzọ wetakwara anyị ozi bụ na ozi shi n'aka ndị Newberry's Park ọ sị ndị Newberry's Park ya baala unu ka nshi na-akwado Peerless Water Real MC Design anyị hụkwara ozi ka anyị na-ekene ka anyị kenekweghị ishiri ụmụnne m na ụnụ eme ọhụma anyị na-ekene gị deme Blessed Betus anyị hụrụ gị deme ozi kachikwe n'aka ndị Peerless Water ha chikwara na ha na-ekenekwe Astoria Guest House ya bụ Astoria ya na Doris Abada ha na-ekenekwe gị ndị Peerless Water wetara ozi a
ndị ọzọ bụkwa Emeka Edward dị nọ na New Haven. Emeka Edward, PLS Water is greeting you. Mexico Medical Stores, thank you so much for patronizing them. Emitex Ventures, and Ekene. Kalin Ventures, Frances Amarachi. Patronage. Njishike. Onye ọzọ anyị wetara ozi ekene ya bụ Injinia Chinedu Eze. Injinia Chinedu Eze were ndị ọsha anyị kenerie wee shikwa ha Happy Easter. Onye nke mbụ bụ yie ya bụ Injinia Mrs. Amarachukwu Eze. Ọsha anyị kene ya maka ịhụnanya na nkwado ya n'ezinụlọ ha niile gburugburu. Ọkabụ mkpụrụ ekene ha na-eje nkwe be Engineer and Mrs. Ugwumba. Ọ sị anyị na anyị kene ndị bụ ụzọ na anyị kene shie ha ike, shie ha Happy Easter celebration. The second. Ogbuefi Engineer. Ọ sị anyị kene ya. Ji nkwere ohere a na-ewishi nkwuye ya Happy Easter birthday. Okay, Uye Ugwumba. Uye Ugwumba birthday, birthday ya. Ni happy birthday o mere eme. Kishi ko ihe aketa biko lolo ajiko ohere anyị bụ ndị Amokwe TV na-ese nkwa gị. Happy birthday. Many more years to you. Mgbe ọbụla ị hụrụ anyị bụ ndị Amokwe TV, ị na-akwado anyị, na-anabata ya ọhụma, ị na-enye anyị support n'ike dịka ị na-agbashi mbọ ike, anyị na-ashị gị lolo. Many more years, more business connection, more growth. All good things will continue to follow you in Jesus' name. Amen. Continue. Ya bụ Injinia Chinedu Eze shenkwa ya ikenerie papa ya na mama ya bụ Mr. and Mrs. Gabriel Eze. Ọ na-ashị ha Happy Easter in advance. Ọ shị na ya lugwe. We na-ashịkwa Happy Easter to all ADF members. Yes. Ọ kachakwa maka dị nso. Mali nke dị nso. Jewe. Ọ bụrụ na ị nọ n'ime ezi weta ozi a, kpọwa mmadụ nọ n'ime ezi ma mpa ma ụnụ nwoke ma onye ejighị nwoke ịma, ha ji nwoke medical outreach a maka na anyị agwa nshi mmadụ okwu gbasara ahụisi ike. Ashịnọ ahụike bụ ego maka ha dị okwu ego ahụ iwere ịma nrifitekwe. So Friday a na-abịa abịa bụ 29th March. Gbaa mbọ hụ na ijele ebe ahụ, ije St. Paul's Primary School Epuzo na ịbịala na St. Anthony's ebe a na field a bụ ihe a ga-anọ na-eme ihe a niile ka a na-ewetara n'ọkwa nke ka anyị jikwa ohere wee na-agwa nkwụ na ADF meeting dị ụbọchị Saturday bụ March 30th 9 AM nke ụtụtụ n'obidogwo n'ube compound late Obiayo Anekes compound. Mana onye na-ehosta ndị ADF dade bụ Sir Benjamin Aneke. Ọkwa une Mr. Samson Aneke. So ị bịara na mbe Obiayo Aneke na agụlụ etiti Amokwe bọọdụ n'akụkụ shop. Ịma shop irutekwa shop dress ahụ egosi ba iruke ebe anyị ndị ka anyị unu na-akwụsịrị ebe ahụ ọya bịa ịbịawa. Ọ bụrụ na ebu onye ADF gbaa mbọ hụ na ịjoin ADF maka na ịbụrụ anọ ya Amokwe edigo qualified. Chọọ onye ADF ga-edifute kpọfụta gị n'ihe a na-eme. Atị ya gị ikwesị ike bụ ADF member maka ịhụrụ ihe ndị ADF na-agba mbọ ka ihe na-aga aga. So ị nọkwa na ADF gbaa mbọ hụ na iso ele meeting nwa anyị eme ụbọchị Satọde a na-abịa maka na ndị ọhụrụ anyị anabata ha. Anyị anabata ndị ọhụrụ. So gbaa mbọ hụ na iso ele anyị ụbọchị ahụ. Ka anyị na-ekene gị na-achị gị ya baala gị ebe ọbụla ị nọ. Anyị na-agwakwa ndị na-ezite nchịkwa ozi na online owo ozi iwele dee ya na comment section na anyị ahụ ya. Ozi ahụ ezitere na anyị ezisere ụwa niile ha ahụ ya. Enwekwere ozi ọzọ anyị ji ebe a ka anyị chọrọ ịgụfụtara unu. Nke a bụ n'aka nnukwu mmadụ bụ Blessed Betus Enterprises, Managing Director Blessed Betus, ya Betus Onya nnukwu nwoke. O zitere ozi anyị na ya na-enye special greetings to Onya
Onyema family, sons and daughters of Umuchime kindred, and all the sons and daughters of Ndibunag village, Umuaga Obodeze, then Udineke na Udile government area na Enugu State. Ozo o wetekwara ibu na oshi ya na-ekene okpuru ọra ndị Igbo oshi ya bala ndị Amokwe TV maka mbọ ha na-agba ịhụ na ihe na-aga n'ihu. Ozi ọzọ anyị welishi ebe dị iche iche wee na-abịa, anyị ga na-ewefutela unu ozi a ka ọ na-afụta. Anyị wee na-achị gị ka ị na-esoela anyị deme maka isoela anyị. Ewele ndị dere ihe ebe a. Onye ọzọ bụ oke Jonas onye abụọ. Jonas onye abụọ, anyị na-ekene you are watching live from Ohurie municipality in DR Congo. Ya gazie ndị nke njem ọnụ, anyị na-ekene gị Chukwu gozie unu. Ya bụ Jonas onye abụọ, ịbụ onye Oduma, anyị maga nke ọma dị na Anere local government area na steeti nke Enugu. Ka i jere na mba DR Congo na-agba mbọ, Chukwu ga-agọzi gị, nye gị ihe ị na-atụghị anya. I na-asị gị more business connection, more promotion, more growth in everything you do. Jonas onye abụọ, ya bara gị n'ụzọ pụrụ iche. Daalụ maka izitere anyị ozi a. Ndị niile zitere anyị ozi shi ebe dị iche iche wee zitere anyị ozi, anyị na-ekene unu maka ozi unu zitere anyị. Anyị na-anya mara ka o nwere onye ọzọ zitere anyị ozi ebe a. Ọ dị ka ya agụchagokwe ndị niile zitere anyị ozi. Ọ bụ na e nwere une ka na ebe ahụ zitere anyị ozi na ihe ekwentị ozugbo ka anyị zise ya, mee ka ọha na eze ụwa niile mara maka ya. Ozi ọzọ dị oke mkpa si n'aka ụlọ ọrụ Ballroom bụ nnukwu mmadụ bụ Chief Success Agụ bụ Wandibe Agụwan. Ọ ya na-achị happy birthday to nwoke ike Ojukwu project of our time, NDDC procurement chief of Ikwere Kingdom, nnukwu nwoke Sultan of Enugu, Ikedi Odogwu of Calabar Caliphate. Chinya na-ekenekwe na-achị anya na-ewishie all the best maka na taa bụ birthday ya. So ndị Ballroom shi na ọ bụ na ebe ọ bụla ị nọkwa, gbaa mbọ hụ na ị nọ na Ballroom na 10 PM because na double MG nnukwu nwoke ọ na-eme birthday ya today na Ballroom. He's a very powerful man. Double MG bụ nnukwu nwoke. 10 PM today ọ na-aha. Today bụ 27th March 2024. MMG started birthday party happening live. Ọ na Ballroom ka ọ ga na-eme. So gbakwa mbọ hụ na ị na ebe a maka na ozi anyị nwetara bụ na MMG nọskwa Enugu na-echezike 10 PM ka a ga-eri ruo tisa. So on the Ballroom Sinojua dị na number 1 ebe anọ estate na Enugu ebe a. Iruru ya n'oti Igba Junction, ị na-anya ị ga-ahụ Ballroom. Anyị na-asị gị onye ọma na-esonyere anyị na oge ekene ndị ọma, mara na izu ụka ọzọ Wednesday ọzọ na-abịa anyị ga-ewetakwara unu ozi. Mana tupu anyị apịachie, ndị Amokwe TV na-ezikekwere nnukwu nwoke bụ ADF Chancellor Mr. Samson Aneke. Anyị na-ezijerie ozu na-evujerie ukpe ekene wee na-achịa ya bagharịa ebe ọbụla ọ nọ maka ka o si ahụ na ndị ADF na-aga n'ihu. Ọchịchị adịghị izi, anyị ma ọlụ dị na ya. Ọ nọkwa na mba DR Congo wee na-agba mbọ hụ na Amokwe Tv Foundation na-aga n'ihu. Ọ dịghị izi, ọ very humble man. Ịhụkwa na ịma mma sef o jiri nwayọ na-ejele owo ya. Anyị na-achịa jide ka iji. Anyị na-achịkwa congratulation maka na 1st April a na-abịa na ọ ya ga-abụzi head of UPA the whole Africa. Ịma na-ewe 3 regions na UPA Africa, mana ashị na ọ ya ga-abụzi head kịta. So ọ dịghị izi ka anyị na-ekene, anyị na-achịa congratulations from Amokwe TV. Ka anyị na-achịa congratulations na-achịa ya bagharịa ebe ọbụla ọ nọ. Biko ndị Amokwe na-ekene onye kwelu Emeka, I'm watching from Port Harcourt. Onye kwelu Emeka, we are greeting you. So our son bụ Mr. Samson Aneke na-aga a greater height. Enwere 3 regions ndị UPA na Africa, 3 ka ọ dị, mana ọ bịa bụrụ onye isi the 3 regions maka na ewere head na different regions ahụ, mana ọ ya bụzi onye isi the 3 regions ahụ ewere na Africa. Ọ dịghị izi, ọkwa anụnwa bụ nnukwu ọkwa. Anyị na-achị ka ị na-abanye ọkwa ka anyị na-enekwa ya ka ị gaghị ekwe nke ahụ ị nọ wee na-achị na ị ga-anọ n'udo, nata n'udo, na-akwadokwe ndị Amokwe.
o yekwere nnukwu agadaga ego to Amokwe Development Foundation maka appointment ya yele anyị na-achị nnukwu nwa Amokwe ji eme ọnụ ga-abalị gị ọgụwa wee ka gbakwa mbọ hụ na ị bịa so ADF meeting na Saturday ọ bụ na ebe ebe ADF gba mbọ hụ na ị bịa ka iso ele anyị na-achị unu deme maka iso ele anyị ndị niile na-ezitela anyị ozi anyị na-ahụ okay Kingston Chidi watching from California, USA. Kingston Chidi, California, we are greeting you. We are sending our special greeting to you and your family. May all the things you have in mind to achieve be achieved in Jesus' name. Amen. We wish you all the best. And may good things continue to follow you. Oh, unem deme ya balunu. Ndị niile na-ezitere anyị ozi ma na izuụka ọzọ oge Ekene ndị ọma ga-adịkwa o nwere na ozi chọrọ izi anyị dee na comment section maka izuụka ọzọ ma ide ya n'ihe ekwentị a na-apụta na ihe onyonyo I get ezitere unu ozi wee na-asị gị daalụnụ maka isoro anyị wee na-asị unu from all the way from Amokwe TV. We are saying to our fans, our supporters, our business partners ewere na mmemme ị na-eme n'Easter anụnwa bụ Amokwe TV ka anyị bịa kọvalụ gị aka ụwa niile mara maka mmemme ahụ bịa kpọtụrụ anyị eme ka ụwa niile mara ya anyị mee ya ọ dị iche o were n'ihe na-akwado obede ọ ịgba nkwụ ọ burial ọ imepe ụlọ gwa m ihe bụ ya mmemme ọbụla kpọọ Amokwe TV anyị ga-eme ka ụwa na-ema maka anyị na-emekwe live coverage na-emekwe video coverage with drone na-emekwe ma photobook na ngwongwo ihe niile si na-eme ma MC and ọkwa digital MC wekwe DJ furu iche so ewele na mmemme ị na-eme ọ bụ na ọ bụ ọgụ a na-emie refer to mmadụ chọọ ya biko kpọọ Amokwe TV na ihe a na-eme na ọ dị oke mkpa maka unu na-enyekwa anyị ọrụ anyị na-emekwa ihe anyị na-eme na-emechi ike anyị na-achọ unu deme maka isoela anyị na ụwa niile nshi ebe dị iche iche na-esoela anyị deme ya baala unu ọ ga na-adịrị unu mma ka anyị na-ebusikwelu ọwa nketa nwa wee na-achọ unu deme maka iso ya baara unu ebe ọbụla unu nọ ịbụrụ ihe ọma na-adị mma ya bara gị izuụka ọzọ anyị ga-anachitekwe onye nke unu ọnya Hillary Chukwuebuka ị na-aya ịhụ na Eze Chinedu injinia Eze Chinedu ozi zitere anyị ezigbo anyị esendịgwo meseji gị ashịa abalị gị na Abuja anyị nọ anyị amụghọ ka ị na-ayọkwa n'Easter ngwa gbakwa mbọ hụ na ị yọrọ solo ihe a na-eme deme maka anyway ịma na injinia Chinedu ayọ ugwolu o nwere ike ọchịka anụkwu Abuja deme ya baala gị ezigbo une mba ịbụ anyị na-ekene gị demere maka isoela anyị ya bara unu ka emesịa nọ ndewo